aka. Ihe tinyere gị bago n'ọnụ eze, onye iro ga-emetụ ya aka. Ibe na-eche ndụ ewere nwa m onwenye gị Jehova kere m nna m ewere nwa m ndụ m tinye gị n'aka. Ihe na-eme mma ewere nwa m onwenye gị eze. Ihe tinyere gị bago n'ọnụ ma onye iro apụghị irute ya nso. Ihe tinyere gị bago n'ọnụ eze ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ onye iro ga-emetụ ya aka. Ọ ga-emetụ maka ihe tinyere gị bago n'ọnụ ihe tinyere gị bago n'ọnụ mba ihe tinyere gị bago n'ọnụ onye iro ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ ekwesị ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ na onye iro ga-erute ya nso. Ụbọchị agbam akwụkwọ ya kwa gị ga-emere onye isi oche ahụ. N'ezinụlọ m ọkwa gị ka mere onye isi oche. Ebe nna-azụ ya m ọkwa gị ka jiri mere onye isi. N'ezinụlọ m ọkwa gị ka ị na-erubere isi ebe nna m nwa m eze ọkwa gị ka m kwụ n'ọnụ ọpụpụ m na mbata m ọkwa gị ka ọ dị n'aka. Ihe gazere asị m na-ewere nwa m ndụ m nne gị were ya mere ihe dị gị mma narị ewere nwa m onwe m nne gị ịnụwo. Ihe tinyere gị bago n'ọnụ ewo efesa ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ ewo ihe tinyere gị bago n'eche mba m ihe tinyere gị bago n'ọnụ ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ ekwesị ga-emetụ ya aka. Ihe tinyere gị bago n'ọnụ onye iro ga-erute ya nso. Ebe ntị gị mere onye isi ọgwụ agwọrọ agwọ ga-egbu n'omume. Ebe ntị gị mere onye ndụ eze ọnwụ ike ọ ga-egbuchi m ezi. Ihe ọba m isi ike nkwa mba mba agụ na-eche mba m ewere ewe m onwe m nne gị. Ụmụnne na ụmụnna m o nwere akụkọ m ga-akọrọ unu ihe mere m ji si na Jehova bụkwa agụ na-eche mba o nwere ihe o mere m ji kpọ ya agụ na-eche mba m o nwere ọrụ ọrụrụ m ji si na ọ bụ na agụ na-eche mba. Echetala m ofu ụbọchị anyị jere nzama na ọka anyị esichara n'ala ihe dị egwu mere nwanne m. Mgbe anyị pụtara atọ geti Ọnịcha anyị ike merele ihe dị egwu mere nwanne m dị anya mmiri merele. Ọ dị egwu ihe tinye gị bago n'ọnụ ebe dị gị mere onye isi oche eze ihe rọ ga-eme n'ụmụ biko ihe tinyere gị bago n'ọnụ ihe tinyere gị bago n'ọnụ ọ ga-emetụ maka ihe tinyere gị bago n'ọnụ mba ihe tinyere gị bago n'ọnụ mba ihe tinyere gị bago n'ọnụ ga-emetụ ya aka. Anyị na-agba n'ụzọ ihe ọza nụkwara bụ oyibo. Hey you stop there, hey you back there. If you move I shoot you, if you move I shoot you. Any yawa no yawa, any brekete no berekete. Opo mmiri ọ na-esi ọ sịkwara ya mba. Any move you shoot ọ sị ya yesa. Ọ dị egwu nwanne m ụjọ juru anya ruo mana ihe tinyere gị bago n'ala ma m onye iro apụghị irute ya nso. Mgbe anyị na-ele anya n'azụ ebe adawala n'elu ọ na-ada n'elu ọ na-ada n'ime moto anyị obere nwatụ n'aka nwanne m ngakọ n'oge ghara ibe ya. Chukwu Emeka nwa m were ahụ ya were aghọrọ mbọ ọ sị kama nne ya ga-anwụ n'okporo ụzọ ya nwụọrọ nne ya. Ihe tinye gị bago n'ọnụ onye iro ga-erute ya nso. Ihe tinye gị bago n'ọnụ eze ekwesị pụrụ imetụ ya aka. Draiva na-anya ụgbọala ọmakwa ihe ọ ga-eme o were pụzi ụgbọala na-anya onwe ya ọ ga-akata n'irule ya gbawanụ n'azụ ọ gbakatanụ n'azụ ọ na-atụgharị onwe ya na korota ọ na-atụgharị onwe ya mana ụmụ Chukwu juru ya n'ime. Anyị weta ibe mkpu n'oke olu wee kpọba ọbara Jizọs onye ukwu na-eje agha ọbara kịtọkwu juru ọnụ ya ụkpaka na akpanụ mmiri eze ndị anụza na anya mere. Chineke wee were aka ya elu ụgbọala anyị wee kwụsị ụgbọala anyị akwụsịwo mana onweghị onye nwetara onwe ya.
Chukwuemeka nwa m onye hụrụ ya kutere m ya mere nwankụ n'aka n'uwe onye hụrụ ya kutere m ya kutere ya ka ọ ṅụọra n'uwe biko kute ya ka ọ ṅụrara amaghị m ihe m na-emezi n'uwe ihe egwu ka m na-ahụ ha wee kutere m ya ewetaghị m onwe m mana nwa na nwa m nwụrụ anwụ Chukwuemeka nwụrụ nwa na adịghị o mere nwa na onweghị onye mejọrọ ọ dịghị onye ọ nara ihe n'ike onweghị onye kwujọrọ lee nwa na amabeghị ihe nwụwa nwa na ahụbeghị ụzọ lee mgbanụ onye m na-ebesara ezebuba gwa gị ka m na-agwa ihe tinyere gị bagụ n'ọnụ onye iro ga-emetụ ya aka ihe tinyere gị bagụ n'ọnụ ama m ekwesị agaghị eru ya nso dadị ihe tinyere gị bagụ n'ọnụ ga-emetụ ya aka ihe tinyere gị bagụ n'ọnụ onye iro ga-emetụ ya aka ihe tinyere gị bagụ n'ọnụ ewo ihe tinyere gị bagụ n'ọnụ ekwesị ga-emetụ ya aka ihe tinyere gị bagụ n'ọnụ ekwesị ga-erute ya nso ihe tinyere gị bagụ n'ọnụ ama m enyi m agaghị eru ya nso ọnịcha niile ewere ewepụ ya nye gị ezinụlọ niile ewere ewepụ ya tinye gị n'aka ọtụtụ ndị metụtara ewere ewepụ ha nye gị ma ndị bụrụ di eze bụrụ ụmụ ha ka die ndị agbagburu nwunye ha eze mee ha mma ma ndị bụrụ ụmụ ha n'elu ụwa biko leta ha ma ndị nọ n'ụlọ ọgwụ ndị edetiri ukwu n'aka ha ihe dị egwu ka anyị hụrụ n'izu ahụ ihe dị egwu ka anyị na-akọsi eze dị eze batara anya ta enyemaka m maka ịma na igbo m iyi ukwu eze m were anyị mere isi imele nje ndụ onye nyere meji ma na mbụ ama m ị ga-eme ya ọzọ na ọgbara nkịtị okwu juru ọnụ ya a sịrị na nwụrụ anwụ mmeji m agaghị enwe nne ọzọ a sịrị na nwụrụ anwụ di m agaghị enwekwa nwunye ebe mere ka ndị biro ama m ị ga-eme ya ọzọ maka na ihe tinyere gị bagụ n'ọnụ ekwesị agaghị agụ ya anya ebe mere ka ndị biro Jehova n'obi ekpere eleghịta m anya nna m obi tiwara etiwa ka mbụ Jehova n'itie ekpere obi gbawa n'ụmụọ ihe tinyere gị bagụ n'ọnụ ama m onye ire agaghị ahụ ya anya na Jehova tinyere gị bagụ n'ọnụ ewuo emechi ya dere ihe tinyere gị bagụ n'ọnụ onye iro ga-emetụ ya aka gbamụo ihe tinyere gị bagụ n'ọnụ gbamụo ihe tinyere gị bagụ n'ọnụ ihe tinyere gị bagụ n'ọnụ ekwesị ga-emetụ m aka ihe tinyere gị bagụ n'ọnụ dati ekwesị ga-emetụ chebe m chebe m ihe tinyere gị bagụ n'ọnụ onye iro ga-emetụ ya aka ihe tinyere gị bagụ n'ọnụ chimo ihe tinyere gị bagụ n'ọnụ chimo ihe tinyere gị bagụ n'ọnụ ekwesị ga-emetụ ya aka ekwensu na-abụja
siri ike ekwensu gbọbụja ekwensu na-abụja na-efuka na-abụja ewo ọ dị ihe ọ pụrụ ime ndụ aka Chidum siri ike aka Chidum sie ike ekwensu na-abụja na-efuka na-abụja ọ dị ihe ọ pụrụ ime ndụ aka Chidum siri ike. Ekwensu na-abụja nwanne nnebu nkọ na-abụja o nwere ajụjụ ga-ajụ n'ụlọ nkịta na-abụja ọ nata na-arụ mba onye iro na-aba aba ọbachaba ote zuru ike egwu na-atọpụta iwe buru n'ụzọ ebe onye iro jezu eke ọ dịghị pụrụ ime ndụmụo onye na-eduri njem dike n'agha ibe na-eche ndụmụbọ ka ya o mee agbanwe mbụ aha ya ọ dịghị ya ọ pụrụ ime ndụm aka Chidum siri ike. Anụrụ m na onye iro na-amara m mma anụrụ m na si na ọ ga-egburu m ọkwa onye iro na-etiri m igwe nwanne njenụ ya ihe mere ya onye ahụ nyere m ndụ ya jee n'ugwu ya ibe na-eche ndụ m ya jee eme ya ihe aka na-edu m ije debara ya mba Chinenye m nwa n'ụwa jee mee ya ihe aka Chidum jisie n'ike Jehova zara adịrụ m nwayọ ọ dịghị ihe ọ pụrụ ime ndụ aka Chidum jisiri m ike ekwensu na-abụja ekwensu na-abụja na-efuka na-abụja ọ dịghị ihe ọ pụrụ ime ndụ aka Chidum jisiri ike isi ike na Abuja na-efuwa ekwensu na-abụja enweghị nwa na Abuja na-efuwa na-efuka na-abụja enweghị ego na Abuja na-efuwa ọ dịghị ihe ọ pụrụ ime ndụ aka Chidum jisiri m ike. Ezichi Jizọs ibe ezichi ewo onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe ezichi Jizọs ibe ezichi nadio onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe ezichi ọ dị mmadụ eme mma ezichi odogwu Jizọs ibe ezichi nadio onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe ezichi iti nke ndụ ezichi odogwu Jizọs ibe ezichi papa onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe ezichi
gwa m onye m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe etiti ịdị egwu Chidike Jizọs dịrị obi m mma o papa o onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe etiti mgbe m nọ nọ ya ị na-edu m ije mgbe ị na-etiri m ikeze ị na-anapụta m mgbe m nọ na puku eze ị na-eme ka ọ dịrị m mfe ibe etiti m onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe etiti isi nke ndụ a etiti odogwu etiti Jizọs ibe etiti onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe etiti agada gbachiri ụzọ ka ọ bụ eziti m Jizọs ibe etiti eze m onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe etiti agbapụ ezuru ike na eziti m ụwa ogwogwu Jizọs ibe etiti onye ka m ga-eji tụnyere gị n'ihi na-eme ibe etiti
Jesus,
onye ga-emeghe ya onye ga-ekwu ma Jehova kwụsịa agụ na-ete mba bụ aha ya oke mmiri na-ebu obodo ike na ya oke mmiri na-ebu obodo mmụọ eze nneze ikwu ụwa niile agbanwe agbanwe n'igwe ọka ya ome tụọnụ igbo haleluya Jizọs igwe tụọnụ igbo haleluya Jizọs igwe tụọnụ igwe haleluya Jizọs igwe emmaketile haleluya Jizọs igwe ndị Ọnịcha do haleluya Jizọs igwe ụmụ Chineke niile haleluya Jizọs igwe obodo Naijiria haleluya Jizọs igwe ka anyị tụbe ndụ igwe haleluya Jizọs igwe mma ndị na-azụ ahịa haleluya Jizọs igwe bebenụ ya aka haleluya Jizọs igwe bulienụ ya elu haleluya Jizọs igwe ọkaka ya Jizọs biko ụwa niile ọkaka m Jizọs biko ụwa niile ezụga gị gịnị ka m na-eme Jizọs biko ụwa niile onye nyere ndụ n'ọkwa ya ka Jizọs biko ụwa niile onye mere ọgaranya onye ga-ebutu ya Jizọs biko ụwa niile ọka ya ome Jizọs biko ụwa niile aga m ekwu onye ghara ide ya Jizọs biko ihe ma na-eme n'elu ụwa ka m dị wee mara gị Jizọs biko ụwa niile ekwu eme m Jizọs biko ụwa niile oke mmiri na-ebu ogwe dị ike na ya Jizọs biko ụwa niile agụ na-ete mba ome ọkachi ya Jizọs biko ụwa niile ọgaranya ngada ọgaranya gadanga Jizọs biko ụwa niile tụọnụ igwe haleluya Jizọs igwe ọbanụ ya igwe haleluya Jizọs igwe elu ụwa niile haleluya Jizọs igwe ndị onye gwọrọ ya haleluya Jizọs igwe ndị onye nyere ndụ haleluya Jizọs igwe onye nyere nwa haleluya Jizọs igwe haleluya yeso igwe ụwa niile onye jụrụ Jizọs ọta gbogbo ya n'ahụ onye ga-ajụ gị n'elu ụwa m onye jụrụ Jizọs ọta gbogbo ya n'ahụ ọkwa gị wee soro amara ụzọ nke mmiri na-ebu ofe naanị gị bụ chiọma jara isi ọgbara nkịtị n'okwu zuru ọnụ ya nkume mbebi ebi aga iwu dị nwaanyị isi mkpe agbata obi nwa mgbenye onye ọma onye ọlụ ebube badị nnaba anaba eze ndị eze biko dị olu m mgbe m na-eje eje eze ndị eze biko duru m ihe niile nwere n'ụwa dị gị n'aka ndụ dị n'elu ụwa dị gị n'aka maka na amara m n'ibe ọka ya ome o doro m anya n'ibe ọka ya ome eze ndị eze bụ ome mberede Jizọs igwe ụwa niile eze ndị eze igwe ọka ya ome Jizọs igwe ụwa niile agbanwe agbanwe n'igwe ọka ya ome Jizọs igwe ụwa niile Jizọs ụzọ eziokwu na ndụ mmadụ kele enweghị Jizọs bụ ya kwụọla Jizọs ụzọ ọ bụ eziokwu na ndụ mmadụ kele enweghị Jizọs bụ ya kwụọla eziokwu na ndụ mmadụ kele enweghị Jizọs bụ ya kwụọla eziokwu na ndụ mmadụ kele enweghị Jizọs bụ ya kwụọla Chioma bụ sọ ọ bụ eziokwu na ndụ
Jesus,
Jesus.
Jizọs kelee